Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m. Abịara m ka m bịa gbatịkwa aka n'ife gbasara ịla mmụọ maọbụ ifejiọkụ n'ala Igbo anyị. Emume bụ emume a na-eme n'ọnwa asatọ ọbụla n'afọ ọbụla n'ala Igbo. Ọ bụ emume jikọtara ndị Igbo niile ọnụ. A na-ezikwa ndị enyi, a na-ezi ndị ọgọ, ọ na-ezi ndị inyom, a na-ezi ndị ikere. Ọ bụrụ na eze na-achị obodo maọbụ igwe na-achị obodo awachaa ji, di mbụ ọbụla ebido mee gịnị? Gaa n'ubi ya gaa gwuru ji. Di mbụ ọbụla na-emekwa emume nke ya nwa dịka o ji wee bụrụ di mbụ unu. Ọ na-ezikwa ndị ada nọ n'obi ahụ, ọ na-ezikwa ndị inyom ọ na ọ na-ezikwa ndị enyi ya ka fa bịa mee gịnị? Gbaa osiarị na be mmụọ, gbakwara ya osiarị na be mmadụ. Di mbụ unu ga-eme gịnị? Ga-akwado ya bụ emume ma taburugbuo maka ndị nwere aja ọtọsị. A na-etema aja ọtọsị etema, zachasịa mbara ezi. Ụmụazị ga na-egori, ndị inyom ọnọ ga na-aṅụrị. Ngwa ngwa o ruru n'ụtụtụ ya, di mbụ unu aga n'ubi ya mee gịnị? Gbute ji nke ọ kọrọ n'ubi. Ọ na-ejikwa ọjị, ọ na-ejikwa edo, ọ na-ewetakwa ose ọjị, ọ na-ejikwa nzu, ọ na-eweta oke ọkpa nwoke na nwaanyị were godoruweru mmụọ nwaana ma godokwuarụ aka mere ka ife akọ n'ubi mee ọfụma, wee kenekwa eze Chukwu Okike Abịama. Ngwa ngwa ọ gọchara ọfọ, kpechaa ekpere niile ọ ga-ekpe, ndị inyom ọ na-ebido mee gịnị? Malite isi erimeri nke eji wee mara ndị Igbo. Mana o nwere ife m chọrọ ịgwa gị bụ onye ọma na-ege ntị. Ị ma na ji bụ eze nni nke e nwere n'ala Igbo anyị, maka na eji ji eme ọtụtụ ife dị iche iche. Ndị inyom ọ na-ebido mee gịnị? Sie ofe nsara, fesie ji nke a na-agwọ agwọ ha. Ha na-ejikwa ji ha esi ọtụtụ ife dị iche iche dịka ji ụkpaka maọbụ ji ibite. Ngwa ngwa ha mechara sichara erimeri a, ha na-ebupụtara ya n'iru di mbụ unu na ndị enyi na ndị ọgọ na ụmụada na ndị inyom ọ na. A na-eme gịnị? A na-ebido mee gịnị? Ribe eriberi. Onye ọbụla na-eriju afọ. Ụfọdụ na-eme gịnị? Na-ejikwa nke ha ji were ana. Ọnya ka m ji wee kwu na iri ji bụ ife jikọtara Igbo niile ọnụ. Ọ bụ emume nke a na-eme ọkpụ tọrọ ọkpụ. Ọ bụ emume nke si n'aka ndị nna nna anyị fa wee mee gịnị? Wee rute anyị aka. Achọrọ m ka m mata maọbụ ka m soro gị marụ ka ndị be unu si were eme ya bụ emume n'obodo gị. Igbo mụrụ nze mụọ ọzọ, ọ ga-ebe nnọọ ọfụ. Cheta na onye gị na ya na-akparị ụbụbọ bụ Maazị UC. Si ife ị nwere ike imedowe mbụ na ọ bụrụ na ife ife ozi a, biko kaba arụ tụsaa ya ka ụmụnne anyị mụta ife ga-enyere ndụ fa aka. Echefukwana isonye n'ife m na-eme na my YouTube page. Tinyere m akara subscribe ma on your link notification bell oge ọbụla m wejere ife ozi ka ị nwee ike ije gere ya. Igbo mụrụ nze mụọ ọzọ, asị m ndewonu.